Kwesilenza women club, Kwesilenza women club, Kwesilenza Nena lulo bodalu, Nene jelo bodosio, Okwasudo kanyi jaga, Ibunanya kanyi jibilio, Onye mwenye libe yaka, Kwesilenza Kwesilenza women club, Kwesilenza women club, Kwesilenza Nena lulo bodalu, Nene jelo bodosio, Okwasudo kanyi jaga, Ibunanya kanyi jibilio, Onye mwenye libe yaka, Kwesilenza Kwesilenza women club na ranyi chọrọ mpita onye dị ọka onwe nwanne ụmụ nwanyị dị mkpa promote human value nyaka eji mmanụ unu ezinne n'ụlọ ya dị ụmụ nwanyị dị mkpa Onye nwe onye libe ya aka, ya ka anyị ji aka, udo ka anyị ji bilio, ụmụ nwanyị dị mma, Kwesilenza narụ chọrọ mficha, onye dị ọka onwe nwanne, Kwesiudo ka anyị ji aga, Ịhụnanya ka anyị ji bilio, onye nwe onye libe ya aka, Kwesilenza Ka nnarịa biko gọziele m nne m ezinne n'ụlọ ya dị Kwesilenza Kwesilenza women club, Kwesilenza women club, Kwesilenza narụ chọrọ mficha onye dị ọka onwe nwanne Kwesilenza Women Club of Nigeria, Dallas Fort Worth chapter. Kwesi Kwesinu eze onye nwe onye libya aka anyị wee nwetara ndị otu anyị maka na anyị buru ibu anyị bara ụba President Ganabo Kwesi Amaka Ogonedo
adachi tulugo na ya dị onye isi bụ onye isi manarị nwanyị ọma ada dị ọra mma ada ejeje mgbe odogwu onye isi na ịkala aka o kwesịrị eze ada ogene n'iso bilio nweze yi biye kwesị ngozi amụka abada yi jọji mo nara ụchọrọ mfita onye dị ọgụ onwe nwanne o kwesịrị eze kwesịrị naanị ya dị ugo dị ya nwanyị ọma aka na-eme ọgwụ bịa agwa nwa dị ya na-eme nwa kwesị mgba na abalago tomato jos mo nara ụchọrọ mficha onye dị ọgụ onwe nwanne o kwesịrị eze adịsị enyi ka nna akpọ mmiri mma nwanyị ọma kwesị ngozi azụbụike nara ụchọrọ mficha onye dị ọgụ onwe nwanne onye nwe onye ibe ya aka o kwesịrị eze oche eze nwanyị ọma kwesịrị Caroline ugo abụ na anwụ na ya dị ada ugwu ala n'ụrọta ajara ugo na ya dị nara ụchọrọ mficha onye dị ọgụ onwe nwanne onye nwe onye n'ibe ya aka o kwesịrị eze kwesị Chika ka nnakpọ ugobu uche dadi ada fụlụ iche n'obi nna ya ọchọ na nwanyị ọma kwesị Chika Tochukwu kpọmkpọ nwanyị mazụrụ arụ nara ụchọrọ mficha onye dị ọgụ onwe nwanne o kwesịrị eze women club kwesịrị eze women club o kwesịrị eze nne na-alụla obodo ọlụ nne na-ejela obodo si ọ kwesị udo ka anyị ji aga ịhụnanya ka anyị ji bili onye nwe onye n'ibe ya aka o kwesịrị eze kwesị Phyllis Akunne mkpụrụ mma nwanyị ọma ugogbe dị ya ji afụ ụzọ dị eme nwanyị ọma ọmalịcha Dubai kwesị mma na-ese okwu ome nwa n'izu obili ọdịiche nwanyị ọma ọdịiche ụmụada ji eje mba ugosi mba nwanyị ọma nara ụchọrọ mficha onye dị ọgụ onwe nwanne o kwesịrị eze kwesị Catherine Philip
ka nnakpọ n'ụlọ nwanyị dị malụ Adobowo n'Izobili Katerini nwanyị ọma Oteze n'iya dị arụ chọrọ mpịcha onye dị ọgọ onwe nwanne o kwesịrị eze mama ejimaka nnakpọ kwesịrị Chisomocha ụlọ bịa politi nwanyị ọma Stainless n'iya dị Adugo n'Izobili arụ chọrọ mpịcha onye dị ọgọ onwe nwanne o kwesịrị eze kwesịrị Colette ka nnakpọ Colette Adeyemi ada nwere ugwu eji eje mba ugo dị ya nwanyị ọma ịgọrọ n'ụra taa ada bịara mma eze Adenye ọha m narụ chọrọ mficha onye dị ọgọ onwe nwanne o kwesịrị eze kwesịrị Vivian ka nnakpọ Vivian ibe m ugwu eze nwanyị ọma oyili di ya oyoyo eze nwanyị n'iya dị narụ chọrọ mficha onye dị ọgọ onwe nwanne o kwesịrị eze kwesịrị Jacinta ka nnakpọ kwesịrị Amaka Dukem ada eje eje mba m nwanyị ọma n'iya dị ndị ọkpala ọka isi eje narụ chọrọ mficha onye dị ọgọ onwe nwanne o kwesịrị eze Women Club of Nigeria Dallas Texas Fort Worth arụ anyị chọrọ mficha onye dị ọgọ onwe nwanne onye nwe onye libe aka ezinne ndị nne ndị ọma ya gaziela unu kwesịrị Ugochi ka nnakpọ kwesịrị Ugochi mbido ada Germany nwanyị ọma Sweet 18 ọmụmụ asarụ ọmụmụ asaso narụ chọrọ mficha onye dị ọgọ onwe nwanne o kwesịrị eze kwesịrị Chidimma ka nnakpọ Chidimma Okoye bịa o kwesịrị eze Ojotomo ezi nwanyị dị mma narụ chọrọ mficha onye dị ọgọ onwe nwanne o kwesịrị eze kwesịrị Chinwanyị mpa legend nwanyị ọma anya fụlụ ugo kilibu ugo
ọpụrụ iche nwanyị ọma Ozodimma na namba nọ Narụ chọrọ mficha onye dị ọgọ onwe nwanne okwesịrị eze okwesịrị eze kwesịrị Florence ka nnakpọ Florence oti ugo chalacha nwanyị ọma eze ọda n'iso bilio Narụ chọrọ mpịta onye dị ọgụ onwe nwanne okwesịrị eze kwesịrị eze women club kwesịrị eze women club Narụ chọrọ mficha onye dị ọgụ onwe nwanne okwesịrị eze okwesịrị eze wee na-ekelekwe Mr. Onyeka Eze ọzọ nduli nduli n'ụmụ Okpoka ọzọ music concert Udemezu nke izizi n'ụmụ Okpoka ọzọ ya gazieli gị